Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ahụrụ m nnọọ ihe onyonyo a ebe nwanne anyị nwoke bụ Maazị Obinna Iyegbu bụ onye nke ama ama dịka Obi Cubana, ebe emere mmemme o nwere azụmahịa ọhụrụ nke o wepụtara bụ ihe gbasara ụgbọala na-ebugharị ndị mmadụ nke ama dịka taxi. O nwere ụlọ ọrụ nke o wepụtara ọhụrụ nke aha ya bụ Enviable Motors. Kedu ihe ha na-arụ? Ha chepụtara ọtụtụ ụgbọala taxi nke eji ebugharị ndị mmadụ, ma ya bụ ụgbọala ha chepụtara abụghị ụdị ụgbọala nke dịbu adị, kama ọ bụ ụgbọala eji ọkụ enye ike. Ọ bụghị ụgbọala na-aṅụ mmanụ petrol, kama ọ bụ ụgbọala a na-achaji a na-akwụnye n'ọkụ o wee nweta ike o ji eme njem. Ya bụ ụlọ ọrụ Enviable Motors asịkwa na ebe ha bidorola ọrụ ugbu a, ebe ha nwerela ọtụtụ ụgbọala ha ji eme ya bụ njem, ha ji arụ ya bụ ọrụ ibugharị ndị mmadụ bụ na mpaghara Warri nke dị na steeti Delta, na mpaghara Port Harcourt nke dị na steeti Rivers, na nke ikpeazụ a emepere ebe ihe onyonyo a m ga-egosi unu ugbu a si wee pụta bụ na Abuja. Ewee na-akọwakwanụ na ya bụ ụgbọala adịghị ọnụ, na ọ bụ ụgbọala ọtụtụ ndị mmadụ ga-azụnwu, nke a na-asị that most people can afford it n'olu bekee. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche kpudobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo nke si na mmemme ebe emepere ya bụ ụlọ ọrụ ndị Enviable Motors na Abuja. Ka m bịakwanụ. On display are 100 electric vehicles available to heat the road to ensure safety for e-hailing passengers within the 4 area councils in Abuja, as Enviable Motors extends its operation from Port Harcourt and Warri to the Federal Capital Territory, Abuja. And the chairman of Cubana Groups, Obi Cubana, does the test drive. I mean, ours is a mid-priced operational vehicles that enables the rich, the poor, the civil servants, everybody. They are quite affordable. Like you can take it from one point to the other. And these are fuel cars, and behind us are the electric cars, the environmental friendly EV vehicles that doesn't require fueling. So we're trying to introduce the electric cars to the system because you know the cost of energy right now. So we're trying to make it affordable, because with that one we can crash the price for transportation and then cab services. The promise to FCT passengers is to provide affordability in a blend of luxury, safety, and class. Well, this is plug and play. So it's going to be fantastic, because they're not going to queue up in the fuel stations, but rather they're going to plug it to the electricity and ensure the vehicles are up and doing. We keen into the vision of the FCT minister: zero tolerance for one chance, zero tolerance for kidnapping, security. I mean, when you enter a cab, you know who is carrying, you know the company that's carrying. You don't just come out and enter what you do not know. And then two, for the electric cars, the innovation came because we partnered with a company, the Wooling company, and then we're looking at the advantages because the way fuel is going, I don't know where we're going to be in the next few days. So we are in this business together with Enviable Motors to supply over 500 units of vehicles in this first quarter. Oh my God, it's an enjoyable thing. So they have to do it. It's perfect. That's why I'm here. So all Nigeria, join us and enjoy this movement. For an eco-friendly system, Enviable Motors says the engine is well built for the environment. The electric motor is powered by a 30 kilowatts that gives the engine a maximum output of 76 horsepower, which means you can charge this on a fast charge for 2 hours and it will run for up to 7 hours. And if you charge on a slow charge for 6 hours, you can use it for up to 500 kilometers. As Enviable Motors rolls up its sleeves to resume operations on Monday, March the 4th,
It has also made provision for an additional 150 cars to serve the teeming market at affordable prices within Abuja. Mary Chinda, Arise News. aha ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Nwanne anyị nwoke bụ Maazị Obinna Iyegbu bụ Obi Cubana, anyị ekele gị, kelesia gị ike. Kelekwanụ ndị niile gị na ha na-arụkọ, ndị niile gị na ha kpara ọmarịcha nkata iji wee mee ka makwana iji wee zaa ndị obodo Naijiria ekpere niile ha na-ekpe ihe gbasara ọnọdụ eji eme njem bụ means of transportation n'olu bekee, maka na ime njem abụrụla otu ihe nke na-ata imirikiti ndị obodo Naijiria afụfụ nke ukwuu. Wee na-asị gị daalụ ọlụ maka ya bụ echiche ọma nke unu chepụtara. Wee na-asị ya bụ ezi ọrụ nke unu bidoro ya gawakwa n'iru. Mana arịrịọ m na-arịọ gị bụ bikonu gị na ndị ọrụ gị na ndị otu gị ka unu lebeke n'anya ka unu ga-esi wee bụrụ ụdị ihe a unu bidoro ugbu a bata kene na ala Igbo. Ọ bụrụ na unu ga-abatanwu n'ala Igbo niile ma ọkwanụ ụfọdụ mpaghara ala Igbo, karịsịa ebe ihe dịka steeti Abịa ugbu a, nke a gọvanọ Alex Oti na-eti steeti Abịa mmọnwụ. Ọ bụrụ na ihe dịka Aba ka unu ga-ebidogodu, ma ọkwa na mpaghara ọbụla nke steeti Abịa nke unu ga-ebidonwu. Ugbu a enwerela steady power supply na steeti Abịa. Ana m eche na unu rụọ ebe a na-akwụnye ya bụ ụgbọala n'ọkụ ma bido biznes ahụ na ihe dịka steeti Abịa, na ọ ga-ama ezigbo mma, bara ọtụtụ ndị Igbo uru, ma bakwara kọmpani unu bụ ndị ụlọọrụ gị na ha na-arụkọ, makwanụ ndị ụlọọrụ nke gị uru na ya bụ biznes nke unu bupụtara ugbu a. Nke ahụ bụ uche m ka m kwuru. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'otu anyị si eme ya, dere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo apịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo apịara m sọskraịb, ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo apịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.